Ndụ anyị ga-edozi isi. Mwa na-edozi isi. Lee ya. E nwere ụzọ dị iche iche esi edozi isi. Ị na-anya kịta ị ga-afụ isi nke ya dị iche. Ifugo ka o si jee dozie isi ya. Mana nna isi nke ya dịkwa iche. Anyị ga-ebidogodu n'ịkọwa isi nke a bụ isi. O nwere ndị na-ebu isi a, ọ na-abụkwa low cut. Low cut a na-adị n'iche n'iche. I buru isi gị a, ị ga na-asachasị isi gị ọfụma. Ịsachasị ya isi gị ọ na-enwu. Ịchọọ isi a, ị nwere ike iji ihe dị iche iche wee saa isi gị, sachapịa. Were shampoo wee mee gịnị? Saa isi gị. Were shampoo wee mee gịnị? Saa isi gị, sachapịa. Sasị anya ị ga na-eti ya ụdị isi ka ọ ghara inwe dandruff ma ụmụ ringworms aghara ịdị gị n'isi. Ị gara abụ onye na-ekpo aja n'isi. Ị na-ekpo aja n'isi Ọ na-cause dandruff. Ọ na-akọ ọbụsọ dandruff, ọ ga-eme isi gị ọ dị dirty ma ringworm ma lice. Ihe dị iche iche. Maka na ndị be anyị achọrọ nke unu toro contribute na anyị na-ekwu. Then ọ bụrụ na ị bụ onye na-eke isi, ị ga na-agba mbọ na-asachasị ya, na-ekokwe n'ihe ọfụma, na-ekochasị ya, na-edozi ya ka isi ga na-ama. Ọ ya bụ na otu ị ga-esi na-asacha ya bụ otu pụrụ iche. A na-estim isi. Ije wetasịa ụmụ ihe, weta akwa, wetasịa ụmụ ihe, wee stim isi gị ọfụma, sachasị anya. Ọ bụrụkwara na ị bụkwara na ị na-eme ụdị nke ma ifugo ka isi nke m dịkwa iche n'ime nke fa. Asasịa m ya, mesịa ihe niile, gbaa anya wee gbakwa anya, tee anya ife, jedozisi anya, ọ na-ama. Iru m dị iche, isi m dị iche, iru ya dị iche, isi ya dịkwa iche. Ọkwa ifugokwa isi ya. Anyị niile bụ staịlị dị iche n'iche. Ifụkwa isi nke ya, ịfụ na isi nke ya dịkwa iche. Dịka anyị si ama. Mana o nwere ihe nchọrọ ịjụ ịma akpụ isi. Ọ na-adị mma ka nwoke ma nwaanyị at least ka ị mara ka esi akpa isi adị ama. Ọ bụrụkwanụ na ị nwere ego ị ga-ejije kpaa isi gị, maka onye ọbụla kwesịrị na-eyi uzu kripa nke ya. I werekwanụ kripa gị nye m, mkpa gị, mkpacha gị mee gịnị? Ịkpa m. Ọrịa aka ekpe kwa aka ndị eme gịnị? Ọkwa aka ekpe. Ọ ya ka anyị na-ekwu maka ya na vidiyo a. Anyị wee na-ekwukwesị ọ gbakwasị ọsọ ịkpachasị isi akpacha, ịkpị ya otu a ịmakwa akpa isi. Amaka o nwere akụkọ ịkọrọ anyị. Iwe sị na ijere ụlọ akwụkwọ, ọ bụrụ na ụfọdụ tọchasịrị isi fa wee bịa, wee sị fa kebe ya. Onye kere ya fa? Gụnwa wee were aka gị wee mee gịnị? Wee kebe fa isi. Ọ bụrụ na ị nwara akpa isi, ị ga-akpafe isi ahụ. Ọ maka na ịma ka esi eke isi wee mee gịnị? Wee kebe fa isi. Ya ka o ji adị mma. O nwere vidiyo ọzọ m ga-emechaka mmemme unu wee kọwala unu maka ọrụ aka nka m na-ekwu. Ị bụrụ nwoke, primary part of it bigodogo kpaba isi. Ụmụ nwaanyị na-akpakwa. Then ị bụrụ nwoke, ị bụrụ nwaanyị, bidogodo mee gịnị? Kpaba nka. Nwoke na-akpakwa ya. Mana mụnwa anaghị alaịkịcha nwoke na-akpa isi. Mana ana m alaịkị ka nwaanyị na-akpa isi. Ọ bụrụ na ọmụnwa chọrọ ịkpa isi, ọ bụrụ na nwoke na-akpa, mma nkwe m nwoke kpa m. Ma ọfa na-akpa ọfụma. Ekwe ghọtago. Mana onye ọbụla ma ka o si dị ya. Mmụta nwa mma nchọ ka o je kpaba isi. M ga-asị ka o mebe ife ndị ọzọ. So ama nlaịkị ka ije na-akpa isi. Mana ị nwere ike kpụọ isi. Ị nwere ike mee gịnị? Ịkpụọ isi. Onye ọbụla na ọ na leenu nke ya. Ndị be anyị ka eleenu nke gị. Ụmụ m jụọ nụfa kee nke fa so. Ị na-akpụ isi ka ị na-akpa isi? Jụọ ajụjụ a. Ị na-akpa isi ọ ị na-akpụ isi? Aza bịa na comment section.